Daalụkwanụ ndị ọma na-ege ntị. Ekene m nwoke kene nwaanyị wee sị ndụ mmiri ndụ azụ. Asị m mmiri ata na ma azụ anwụ na nke onye chiri onye azụ elu. Ndị be anyị, ana m ekene the leader of indigenous people of Biafra in the person of Maazị Nnamdi Kanu. Na-ekenekwa the leadership DOS for their great job they are doing. Ekene m onye ọbụla. Wee na-ekene ndị IPOB niile ya na ndị Eastern Security Network na our lawyers. Ekene m unu niile. Wee na-ekenekwa mmadụ dịka Kingsley Ka, Dixon Obiano and Uche Obike. Ekene m unu niile. Biko ozi anụnwa emem video nyaa n'ime abalị post onye lu n'ụtụtụ a Facebook ewopie, and video ahụ dị oke mkpa, and ndị mmelu video a bụ ndị Igbo comedian, ndị Igbo skit makers. Biko kunu tag aha ka m nwee ike wee zighali ozi anụnwa ọzọ, maka na ozi anụnwa bụ ozi dị oke mkpa. Ama m na ndị Facebook enwe the reason ha ji ewopie ọka yali ka dị ozi wee yali gata aka, mana anyị ga-etighachi azụ. Chinonso Felix ekenekwa m gị. Tochi Okoli Chukwu ekenekwa m gị. Regina Samson ndewo. Biko tag anụ mmadụ dịka woman leader, mmadụ dịka Maasị, mmadụ dịka Mama Ụka, mmadụ dịka Kemafia, Madam Teresa Omemgboji, mmadụ dịka Isaac Aloma. These people, biko nu tag aha ka this message luo ha ntị, because ọ bụ na ejilo n'ehihie mgbe chikadi wee chụba ewu ojii chijie anya ma amazi ihe dị iche na ọchịchịrị na ewu ojii. Before ngaba n'iru, aka m bụkwa nwanne unu nwoke Maazị Achebe Paul, onye nke eji MAP eziokwu bụ ndụ 1 na Biafra land wee malụ. Wee sị ka nzi ozi anụnwa na this live video ka o wee nwee ike gaa viral wee luo ha ntị, ya na ka anyị wee nwee ike gbazie some certain things. Biko ka m ji wee gwa unu na ife onyonyo ahụ, biko nu unu aghọtaghene m. Abịalọ m ime any Igbo comedian attack, abịalọ m ịbịa ịkpali unu, mana m bịa asị nwa afọ Igbo, asị onye ife Igbo na-amasịrị nne ka anyị dozie n'ala Igbo. Na ihe nji maka ya wee bịa bụ maka ndị Igbo comedians na-eyi akwa nwaanyị, akwa ụmụ nwaanyị, na-edresi ka ụmụ nwaanyị wee na-eme comedy. Unu n'anya ihe anụa bụ one the Nollywood. Unu cheke na 1990 to 2015, ifu na Nollywood bịa pass this wrong message about ndị Igbo. Mgbe ọbụla ha chọrọ art film, ha chọrọ ikwu art maka ihe anything ndị Igbo, ha ya na art na ndị Igbo na-agụ ọgwụ ego. O mezie atigidere ya ọbazie no nice ndị mba ụwa niile believezie that na onye Igbo ọbụla ifu kpatala ego n'ụbọchị nke tata na eda na ọgwọrọ ọgwụ ego ọnụ o mere ofufe ọjọọ ndị aṅa dị aṅa. Ha mekwala oditin tinye na ndị Igbo na-atigide ọ bụrụ na ụmụ ikolobịa ndị Igbo na fim bụ sọsọ oshi na ọgwụ ka ha na-ele ya na ibu ngwongwo. Mgbe ndị Nollywood na-ati ya, people dịka our elder legend Pete Edochie, Kanayo Kanayo, whom I respect so much, and Claire Mohameze, Tony Umeze, Alex Usifo, mention but few. Na niile atigide we demolize ya the culture of ndị Igbo. We na-emezi ndị Igbo ebe ọ bụ na ịkpọrọ afọ onye Igbo asị gị na ndị Igbo na-agụ ọgwụ ego. Enwere ozi onye Igbo, ndị Igbo na-agba mbọ na-agbasi ike na-ata afụfụ na-eme biznes dị iche iche, mana Nollywood jide ihe niile ndị Igbo na-eme wee kụsa anya, pass a wrong message, and mkpụrụ that Nollywood mmeta bụ
igwe kit unu na-afụ na-ere na social media ya na ndị Igbo ijezi na mba ndị mba ụwa dị iche iche ile ibu ngwongwo nnọọ akpata ndị Igbo ji wee ju n'ime ime selụ n'ụbọchị nke tata enwelezi enye nna-cheta na ndị Igbo ka mba ndị ọzọ niile wee na-agba mbọ. Now ịbịa na skit makers bụ ndị na-eme ife mkpọrị egwu n'ala Igbo ha pụta ha na-edresi la ka ụmụ nwanyị and this thing unu na-ene anya is affecting them psychologically. For example, iwatch ya Mamuka for example ka ọ na-adresi Tinubu na this election bastalu mgbe one of the people APC candidates declare Pastor Nenche, Dino Malaye, and the rest of them to be arrested. Ige Mamu can't for that now. That may spirit apugona Mamuka body. Mamuka is gradually turning to a woman. Manonya Bunwoke. Now, before Neche, Gini Kamazi Achebe na ako, Keifi na ako Eligini Bastalo freedom fighting. Nifi na ako, nkechi ekenekwa mungi. Nifi na ako, ife bastalia kanku, because he had no wrong message ka ha na passing. Iche kendi na nne yefe nwa we na-eme comedy. Hancha niile bụ ndị Igbo. Iche ke Mamuka mgbe o mele nye nwaanyị prank. Mgbe prank le nye nwaanyị, anyị niile mana ya ahụ prank. Mgbe prank le nye nwaanyị, ifuko that man ji wee ba akwa na that prank, ihe ha bụlọ sọsọ acting. Mamuka is already affected psychologically, mentally, and otherwise. And ọ bụ na ndị Igbo ejidere aka wee kwụsị this thing now, ọ ga-enwe onwe mgbe ọ ga-elu, these people nuru na-afụ nwe ndị na-enete ha anya as their mentors. Onwen ha nwabulugo celebrities. Ha bulugo ndị na-ekiri. Ha bulugo ndị people chọrọ inwemi. Ha bulugo ndị people chọrọ ịdị ka ha. Many of our children can believe na all those things ha na-afụ na social media bụ reality, bụ ife na-eme. Those things ha na-afụ na social media bụ ihe na-apụta na real life. Biko no ihe da m ga-esi here pụọ ka m tinye tu phone m na charger maka na achajiri m battery m mana m ga na-ekwu ihe na-ekwu wee na-aga. So unu n'anya una feel that na our children may follow these people before you know it. Ihe anu ha na art obanye our children emewe into practical. Just nyanu me minute can rush tinye my phone na charger because this very topic is very important and dog are they short and they need me lose at all. Our people whatever naga. Now in na these people na all those things. Woman leader bunwoke, mass bunwoke, ke mafia, Isaac Aloma bunwoke. Sorry, my people. Sorry for this very act. Nda nine bụ nwoke ka m chọrọ chenoland. Sorry for that. Nda nine bụ ụmụ nwoke. Now, nda nụwa nwe ndị na-enete ha anya. Nchọli inwe mu ha, nchọli dị ka ha. Abụrụ na ịgba nkịtị, ụmụ nwanyị ga-eme ha mekete ha dress we ka ụmụ nwanyị. Nwoke mekete dress we ka ụmụ nwanyị. Before you know it, he tinyewe in practical. Ha tinyewe in practical. Onye ọ bụ na ndị Igbo comedians etinyego ndị ụmụ nwoke ndị Igbo to Bobrisky way. Before ịchọpụta ihe na-eme, anyị enwe many Bobrisky n'ala Igbo. Before ịchọpụta ihe na-eme, ifu that na our here there Aliba a Jew with nwoke na-agba nwoke enwelo ka eji eme again before malife na-eme anyị che na ifu ọwụba our culture anyị amazi nke bụ the truth anyị amazi nke bụ the truth because all these people gịnị ka ị na-art ịchọ art ka na-enwe role ịchọrọ inye nwanyị ha yata nwanyị anyị nwere very talented female comedians mmadụ dịka mama onye obodo otu first queen onye a na-eme ọfụma nweghị role ị ga-enye na gbastalụ nwanyị ọma art tinye dị ngị nwa art ya nwoke
Mamonyo Obodo is a well-talented comic actress. Put one idea, okay, art will deliver allogi. The same thing with many others. Now, Biana La Yoruba, I were Madodika Mr. Macaroni on a more manner comedy or dress like wine. If you are only put on Yoruba dressing, they promote Yoruba culture with video. I were Madodika brother Shaggy or you look at wine before or the famous. I were Madodika officer was or you look at wine before or the famous. I were Madodika brain jotter. I were Madodika Mr. Funny Sabinus. Nda no degrade other places before I had the famous or bully wubuni dress can wine before be famous. You famous yeah, you know I need dress can wine. Can you message I na try pass? What type of message can I try pass to our children? Kedi or no, you guys know only for me ya acting na rapokan ya or na can Nollywood do be there. Yeah, acting Nollywood a pass a message that Nandi Bobundi na go or acting. Acting Nollywood a pass that no umi Colombia ndị Igbo enwere ọzọ ha na-alụ na abụghị izu oshi. Or acting ka the Nollywood ji pass a message no nwere ụmụ nwaanyị ndị Igbo na-alụ na abụghị ijele ọgwụ. Anyị n'ọlụ na-ekiri. Tata now the result bụ na enwere ozi nwa afọ Igbo chọrọ ịgba mbọ. Onwere nwa afọ Igbo nchọrọ ime ife na-eme. The same thing ka ndị Igbo comedians mbidoro ime. Woman leader, biko tag ya nonda. Tag ya maasị, tag ya Madam Teresa Omemgboji. Madam Teresa na onwe ya abụrụ onye Igbo. Mana amụrụ ya n'Igbo, ọ na-asụ ezigbo Igbo. Ọ sụkalị m n'Igbo sef. So, ihe anụ adịgo m mwute, nwee sị mba na mama arapịa, emem the video tinye yesterday, Facebook delete ya, before tinyezi ya tata, once you tinye video the first time, delete, itinyezi ya again, ọ ma aga viral. When say okay, nanga pass during my live video, and I this thing in the nearest future. Igano like this, you lose wine, high heel. You join your again, singing a normal thing na fashion. Na fashion, before you know it, when you walk Gana for week. On what you also on a kega mota woke na and on a libo kenebido. Ndoza aneme comedy, ndi comedian, ndi bankozo, hene mudi ya anwa ineme. Iya bulo comedy, obu nanda na bunwoke na abanwoke, hapota openly, sina ha bunwoke na abanwoke. Then nebezi hanya si nwoke na abanwoke, obu no nwere iwu etinye maka nwoke na abanwoke, ewuli iwu ahụ sobe ha. Ewuli iwu ahụ sobe ha, ka ha yali megide ya anwa, emebi ala Igbo. Our culture na anami. The same way kita ndị dibia highway scammers njide golo omenala Igbo amalozi ihe dị iche omenala na igwe ọgwụ ọbịazie kenyezie people another ọrụ ka eke ga-eji wee na-akọwala anyị ihe bụzi omenala Igbo ekwesịrị ịdị na-eprichizi maka omenala Igbo mana ịgba nkịtị ihe na-emebi ihe niile ọ bụrụ nke ndị Igbo ga-apụ iche ọ bụrụ na ị nwere content Obu ni nwelo content biko je cho content that message you pass dress can wine you can equally pass the same message dress can work or go viral that your content actually add you get dress can work nasty black nasty or nasty black video na go viral or dress like can wine brain jotter how many of ndị Igbo ka brain jotter this Indian dress can wine content or video ha na viral low brain jotter untouchable comedy on how many of your content na viral ka untouchable comedy o post video ya na for 15,000 and I watch 10,000 and I watch mana unu ndị mmadụ na-eke gịnị ka ịnakati ikenye Brazil iru akwa ịgbapezi ipie ị na-pass wrong message about Igbo women and they promote how Igbo women behave. Obu Nijie when they promote the Igbo culture and the Igbo women's character, which is second to the none among the is the best. Igbo women character is the best. But on that kind of thing when they promote it, rather oibe bakuna alana step alana ukulu osisi na la kahana art with Igbo women, yet they are men.
Only with them, because many of us and I think the result of what is happening today. If the white people want to destroy you next 30 years, they will start now to penetrate you. Hama put a boom to destroy you. They will find a way to destroy you. And then they had a use, but something you will never thought of. Imagine here, before you know it, boom, they have destroyed you. Can I yali maybe an Igbo? Can I yali maybe umwani? Can I yali maybe umwani? Iyahane metata, mpuliana blotata. The effect, the bad effect of this Igbo comedians dress kanwai. The bad effect will not be today. The bad effect gabo in the next 10 years. God drop it, doche. Mbona art blood money ritual. Do there any person thought about the what is happening today? Our beloved Kanayo Kanayo. Mbona art this thing? Did any person thought about it? The Igbo culture will value before the world or any other tribe is the role Nollywood played against Igbo culture. But many of us don't understand it. And what are they? The same role woman leader Masi Mamoka and Omemboji Aziki Aloma. All these things in our folk today, they are trying to create a real damage in Igbo land. Simba na muama nokwa na watching New York ji etimpu abụghọ ka ihe je were anya na ọkụwa wee n'onye ihe nji ekwu ya no abụ ka unu tag ya woman leader ka ha kwụsịa ka unu tag ya Maasị si anya dress wee ka nwoke wee mewe comedy tag ya nụ Isaac Aloma si anya dress wee ka nwoke onye nke kacha ekpom ihe ọ na-ekpom bụ Mamuka is completely gone. Ine Mamuka anya, that very role Mamuka may play as a woman have completely destroyed Mamuka. God just wrap it up comedy apart. The name Mamuka anya now on a normal ground Mamuka yali dress can wine. Na ne kwoku kan okay na you for that psychologically Mamuka is out of manhood. Amamu can get just the English aso na mabulo amulom English anaha demo manono. Mamuka is absolutely out in a man's race. Ine Mamuka anya one ekuzi okwu na Mamuka fodobele one ekwu okwu ka na eme aka na Kabobriski. Iche no mi ihe ọ na-eme. That thing on her art is gradually taking over her. The evil spirit, the bad spirit abata in you. The bad spirit is entering these people, and our children, none at home, now practicalize those things in the absence of their parents. Before you know it, a lot of things will come out. Here in Africa, they create a lot of Bobrisky. Anything but culture and way to follow. How many of them did this their comedy when they promote our culture? That is why our brother Natu near respect Natu remain the outstanding comedian. He gave any word, any video post. God again Natu he gave for that you must learn a message there. And all these things are addressed. Natu can never be there. That's why I know how aside the person. Those that know me don't know that I know how aside. My favorite comedian is Lord Zeus 101. Once upon a time he joined this crew, but all of a sudden he stopped because the moment he joined, I stopped sharing his video. That very cry, prank that is out of content, is out of acting. That spirit have absolutely taken over him. And the Aige Bido Kita we gwaba hamba na unama continue na Sabinus mbone bido iyo jeme nkenya bu blue shirt or talk in video ga viral because you ne create raw content. Brain Jota bu one green shirt ko jibido officer was something. All these people go far. Kezi ko ju ebulu nkindi Igbo. Yeji the opportunity hageji we promote the culture and the way of the way of Ndi Igbo jebindu.
we promote and ejide condemn onya. Imana ebe obuna nwa afọ Igbo from age of 40 gbadata to 18 ebe obuna ọzọ nyere ụkwụ na mba ụwa na na-enyo enyo eda na obonye oshi ọ na-ebu ngwongwo. Then from 40 wee gbagobe ebe obuna otinye ụkwụ anyị na-enye anya as a money ritual, a blood money, a killer, organ harvester, because Nollywood passed this message. And what was any of them? They promote na only Igbo, Nigeria, Igba boy for complete 9 years, bad boy for complete 12 years. Sabinus is not an Igbo man. Sabinus is an Ofeke. Is somebody is a Bontrowe from Port Harcourt. And another thing, somebody deny you by Jana there. Let us, we are okay. Let us, any person if I'm gonna rely on Muana have been Sabinus as on Igbo. I'm not an Igbo boy. I'm not a pampa people. I don't believe here, man. I believe that my message have been passed because both Equitos, Masi, woman leader, Isaac Aloma, Mamoka, and Madam Teresa Memboji. Bikonu, Koshuni dress like Umuai. Your content can go far if you have a good content. Obuni malozige megamo mechanic. Obuni malige megalo agbolo. Kosi maybe our own the wedding of Ndibu Bikonu. The result got put in the next 10 years, and by that time, only a few people, 1% make it MAP Ezoku Bondo said something about this very event, and every other people Tinyonu can pass this message to them because also and we look for the Ashigina annual form of jealousy or that I this and that, and well if any Bama of one market. That is why let us talk about it and let the elders and some people on hand lunoku kahatinyono adaloma here bahasaga adaloma against their how we make comedy, but yen they against how we dress can wine now pass the wrong message now try to put our children and our people into a wrong step. Bido and mama kai geji correct this impression kai correct yen yaketa because this is the only thing I want to say. Bikonu, and I really appreciate those that route. People like Lord Zeus, Zegetive, Onyobodo, and what are they called? Meti and the Abino. Meti and Abino. And other people, non-Igbo, them Rolex, Skibo them. I really commend you people for standing as a man to act your own comedy in a way question. We need that art of man, but to continue. People are watching. Yes, which is Natu. I love that. So I do after me but here after correct that impression that na nwoke Igbo na dress ka nwanyị ọ dịrọ mma ọgụcha ihe nwere ike ikwu mgbe sinya ma ala niile ma aka mbụkwa nwanne unu nwoke MAP Eziokwu bụ ndụ one in Biafra land. Remember Maazị Nnamdi Kanu ka nọkwa na DSS dungeon and his freedom lies in our hands. Sa 101 yes onye a bụ woman leader. So and the top comedy, I really love those that stand like a man. Madi dress can work wine work a dress can key again. They won't Oguchakoram none they won't until I come your way again. Can all my people have and catching Ekenemgi Emmanuel Owankwom they were some great. I greet you. Austin Chidi they were John Paul, Ndewo, hey, Radical Media Warrior, RMW, Ndewo, Ugu High Sense, Ndewo. I greet all of you, Ekenemunu Nine, Leonard, Ndewo, Onyinyechi Gift, Ndewo, Beach Arch Swartz, Ndewo. All hail Biafra, Kamja Tido Bikon, Nge Tachiosa before another. Bella ring I can get it on Chuku
Emma Kelechi, ekenem gị. Until I come your way again. Hygienist Madoka, hi, ekenem gị. Nwada Kara Gold, ekenem gị. Ndewonu. Ketelo ha tag ha na video ka ha afịa biko.